mmanwụ na-akpọ gị n'egugu nwa mmọnwụ doko mmanwụ doko oke ọkpa kọrọ nka na mmụọ ọgọdọ kọrọ nka n'elu mmụọ oge bụ n'iji nwa mmụọ na-akpọ odogwu n'elu mmụọ oge bụ n'isi nwa mmụọ na-akwụ ọtọ odogwu onye ọya adịghị mma odogwu mmanwụ na-akpọ gị n'egugu maka na ọ na-enwe nọdụ n'ugwu na-enwe enejelu mgbugbu a na-emụrata mgbugbu ọsị na ụdị anụ mmiri na oke ọkpa ngwo nwa dị na nwa ahụma ihe egwu odogwu onye ọya adịghị mma n'ihe adị m ndụ dịka m nke odogwu mmanwụ na-aṅụ tụrụ tụgo ọdụ n'ihe adị m ndụ dịka arụ m ya nka ha ikpe kene gị ikenekwa ihe na-emerụ ikpe ịnwe ọkụkọ ọcha na-akpa n'aka bụ egbe na-egwuri egwuri zụ ngara agụrụ ka mme mmọnwụ wero na agụrụ ka mme mmọnwụ m na ụmụ nwaanyị na-eme mmọnwụ ema mgbe mme mmọnwụ ka ji na na-atụchie m anya otie m n'obi otie m n'isi otikwa nwaanyị otikwa ya mmọnwụ etoro n'ụka mmọnwụ ya dị ka nkọ ịga akụkọ na-akọrọ gị maka obere nwa na-ebe agụ mbọ n'obere duo ịma na igwe obere du wee kwukọ okwu si n'onye gbukere ikorobịa asatọ wepụta kenezi oyibo oke ebuka na-aga na-agwa gị agwa ya ka ikorobịa asatọ wee nyecharịa agụ a na-ekwu okwu wee gbakọ n'ọsọ ga-agwa gị agwa kedu ife a ga-eme eme mmụọ na mmụọ